on ọ bụrụ na ị ka gbanyere ife onyonyo gị biko anyị ka nọkwa n'isi mbido telivishọn n'oge ife mmemme ahụ pụrụ iche oge ụtụtụ ọmanụ tupu anyị aga ezumike anyị na onye ọbịa anyị nwere tata pastọ Onyekachi na-etinye ọnụ n'isiokwu anyị eji wee bịa tata na-eme gị na-apụsị anwụrụ ọkụ Chineke na ego kedu onye na-achị ụwa anyị ekwutukwana ofu ife maọbụ ife na-abụ nke o nwere ihe mmụtara kịta ebidoro ihe mmemme o nweghị ihe mmụtara mmụtago m ofu ife ma ife na-abụ nna m nweziri ihe m chọrọ ịjụnụ tupu anyị aga n'ihu maka anyị adazi emekene ka anyị na-agbapụ ya ọsọ ihe ajụjụ ọzọ m chọrọ ịjụ n'owu kedu uru ego bara n'ụlọ ụka kedu uru ego bara n'ezinụlọ kedu uru ego bara na ndụ mmadụ niile na ndụ anyị bi kịta mana ya ofofu ka ya de were ya ebu m ụzọ jụọ kedu uru ego bara n'ụlọ ụka maka ọ bụ ebe anyị na-eche na Chineke bi obi hụkwa n'otu ndị mmadụ si eme n'ime ụlọ ụka maka ụlọ ụka ahụ ka Chineke nna ebe Chineke si anyị gada were enye ya ofufe nru kedu uru ego bara n'ime ụlọ ụka dịka nsi na-ekwu na mbụ Chineke ekesighị ihe niile werekwe n'ike tinye ebe o tinyere n'ime ụlọ nsọ Chineke anyị ma na ihe anyị na-eme ebe ahụ ịnọ kpere Chineke mana ebe a nọ na-ekpere Chineke o nwekwara ihe dịgasị aṅaa dị mkpa ebe ahụ ama m na ịbata n'ebe adị ọtụtụ igwe onye ọlụ Chineke olu ya ezunwe oke iji gbasa ozi rute ọtụtụ ndị niile n'ebe ha nwa nọ a ga-achọ ihe akpọrọ microphone nke ndị oyibo ji ekwu okwu igwe ji ekwu okwu enwere nke a na-akpọ spika enwere oche onye bịara ụka anyị edu n'ala enwekwara n'ọtụtụ ihe dị iche iche n'ụlọ nsọ Chineke eji agbasa ozi ọma so ụdị ihe a niile wụ ihe ego ga-eme n'ụlọ nsọ Chineke ị bịakwa n'ụlọ nsọ Chineke o nwekwara ndị na-adịghị ka ọ dị ha nwa ụlọ nsọ Chineke kwesịrị ịbụ enyemaka nyere enwere ndị na-enweghị di enwere ndị na-enweghị nne na nna onwe ka ọ dị ha nwa ego ma ọ dịrọ n'ụlọ nsọ Chineke anyị erutenwu ndị a iji kọwaa ya ego bara uru n'ụlọ nsọ Chineke n'ihi na enwere ọtụtụ ihe nke isi na-aya ebunwu nke anya na-aya afụnwu nke ntị na-aya egbonwu ego sọsọ n'ihe ya egbonwu ya ihe mere na ego ji dị mkpa n'ụlọ nsọ Chineke Maazị Kingsley nna onye ọzụzụ atụrụ a na ikwuru ya na mbọzụ na ọ dị gịnị ọ dị njikere na-atapịa ya bụ ihe Pastọ Onyekachi ya dịkwara gị na mma ọhaneze na-ege anyị ntị unu anọla anụ ka ọ hapụkwa ịbụ na asị na mmadụ gara ụlọ ụka ife Chineke asịzi na ọ hapụrụ Chineke gara ife gịnị ego ịnụla anụ ihe o kwuru ego na-eme gịnị na-eme n'ụlọ ụka mana o nwere ajụjụ m ga-ejidegodi ya maka ọ dị ụzọ ajụjụ atọ ajụrụ gị ọ bụrụ ma ị sapụtacha ebe ahụ na-ewezie juzie nke ahụ mkpụ n'ọnụ ịmara o nwere ọzọ ọ jụrụ gịnịkwa ka ego na-arụ n'ezinụlọ onye ọbụla mana ezinụlọ ọbụla ego na-anọghị nsogbu n'ebe ahụ maka nwoke ịlụ nwaanyị alụ na mbido ọwa ego anaghị agba ka alụ nwaanyị nwaanyị atụrụ ime mụọ nwa ọwa ego ihe erute n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ sị gị nwanne lawa na nsogbu adịrọ nwatakịrị anyị ebekwenụ gị akwa n'isi gị si nwa mmechi ọnụ so n'ụzọ ọbụla ezinụlọ chọrọ ego o nwere mgbe ụfọdụ mmadụ ya eteta tupu ị mara ihe na-emenụ ahụ ya daghasị ya akwadoghị ya akwado dịka obodo anyị nọ n'ime dị na ihe erute onwe ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ ebido nyewe gị ọgwụ ma idote ha ego ọbara nagodo agba onye ahụ n'anya gbe na-agba ya na ntị gbapụta ebe ọlọ si na-agbapụta ma idote ha ego n'ọtụtụ ụlọ ọgwụ onweghị ya tụpụrụ gị ọnụ ịfụ na
ile anya n'ihe niile a na-eme n'ezinụlọ anyị arụ n'ụlọ biri na ụlọ akịrịka ka ya ụlọ agafena n'oge ụlọ akịrịka agafela oge ụlọ aja ezigbo ụlọ ka a nọzi agafela mgbe a na-apasị leti ị ga na-esi ka ije kọtụrụ ihe na ya nụ na ego dị mkpa n'ezinụlọ ihe a na-eme dị ahụ ịkwadoro akwado ya gaziere gị pastọ ya gazikwara gị pastọ Ekachi hapụ enwetakwala m ajụjụ ọzọ na nke mana nka m baịkwa na mbọ jidegodi ume m baịkwa na mbọ sachara nke ịtọ mapụta ya mbọ sachara nke ịtọ maka ajụjụ ịma ajụkwara gị ọzọ nke atọ bụrụ gịnị ka ego na-arụ banyere gịnị na ndụ anyị niile ebe niile n'ụwa ka ihe i chere ego na-arụ nke bụ n'ụlọ ọrụ nke bụ n'ahịa ebe ọbụla kedu ihe o ji wee dusu mkpa na ego onye ọbụla na-eti ego nke bụ eziokwu bụ na ewezuga Chineke ọ ewepụ Chineke ihe ọzọ ya ewebata wee ego ewepụ Chineke webata ego maka ọwụ Chineke nwere ike ime ihe ego na-aya emenwu bere ego aya emenwu ihe Chineke na-aya emenwu mana iwepụ Chineke ihe ọzọ na-eweta wee ego maka ihe niile a na-eme n'ụwa wee ego otu anyị si nọrọ na-ewere ihe onyonyo na-ele anyị ọ wee ego mmadụ nwere ike buru ihe ahụ n'uche na-enweghị ego eji eme ya apụta ihe niile ada o nwere ndị nọ n'ugbu a ebe ha nwa na-arụ ọrụ ka ha ji egbo mkpa ezinụlọ ha ụfọdụ nne ha na-arịa ọrịa ọgwụ ụgwọ nwa na-akwụ ha ka eji agwọ ọrịa ụfọdụ nna ha ikpuru isi ọ ego ha nwetara n'ụlọ ọrụ ka esi ma ego anọ ọhụ ma enweghị ya akwụ mmadụ ụgwọ n'ụlọ ọrụ ka ebe ihe esi enwetazi ego otu ọ dị n'ụwa tata mmadụ si Naịjirịa ọ gawa obodo oyibo ị ga-aga n'obodo oyibo weta ị ga-eji okwu amanụ m ịdagbu n'ime riva Naija na-eburu mmadụ na-eje so ụwa anyị nọ n'ime ụwa ego nwere ọtụtụ ihe ọ na-eme ana ewepụrụ mgbe anyị ewere ihe ndị ahụ zabanye n'okpuru ụlọ si na onweghị uru ọ bara ego bara uru baa ezigbo uru n'ihe niile gbasara ihe a na-eme na ndụ alụsọ ọkọrọ ya o ji nnọọ ntu na hama nnatara na nke a nke bụ eziokwu bara gị bụ onye na-ege anyị ntị ọ dị m ka nke ụbọchị taa ọ na-aga n'ahịrị ị gaghị asị m na ị naghị aghọta nke a na-atọ ị na-aghọta ya enwekwara ike ọ bụrụ na ị na-aghọta ya gị bụ onye na-ekiri anyị n'isi mbido karịa dịka anyị onwe anyị na ọ dị akpa ya na-aghọta ma ihe niile a na-akọ mmadụ ka na-eme gịnị agwa ya nke bụ eziokwu bụ na ego dị mkpa ma ịnụ n'ihe o kwuru o nwere mkpa ego ga-egbo Chineke ga-egbokwa mkpa ahụ o nwekwara nụ mkpa Chineke ga-egbo ego na-agaghị egbo nke bụ na mgbakọ nzukọ ya niile ị gaghị eji ego tụnyere onye Chineke ma nke abụbeghị mgbe ndọchi osodi akpatakụ mata na ajụjụ mgbe ị jụrụ ya bụ ihe ego n'ọrụ n'ụlọ ụka o nwere ihe o kwuru nke m chọziri ka m jụọ gị tupu ya etinye ọnụ ọ bụ nke a mere ndị mmadụ jiziri hapụzi ịkwanyere Chineke ugwu na-akwanyere chi onye ji ego n'ụlọ ụka ma iji gị ego ọnọdụ ọbụla eruru gị n'ụlọ ụka onwe onye ma gị ịnwe nwaanyị tụpụta izu onwe onye ga-atụpụrụ gị ọnụ ma onye ọbụla ji ego izu ahụ si ghara ya n'ọnụ pụta ma ọ dị mma ma ọ dịghọ mma emee ya ọ bụ nke a mere o ji dị taa n'ụlọ ụka ka ife ọzọ ekwuru ọkwa ndị iti si na money is a defense ya onye ahụ bịa ha na ọkazi nkụ n'ụlọ ụka tata ọdụkọ nwere oche a na-edebere ndị ji ego ọdụkọ nwezi ebe ha na-anọ n'ụlọ ụka ama na nwere ebe a na-edebeziri ndị ji ego n'ụlọ ụka ha be ha ọ bụghị nke ma ndị ji ego nwere ọnọdụ n'ụlọ ụka ka
ọsịkwanụ na ọbụghị otu ahụ onye ọzụzụ atụrụ n'ebe a ọ ka ya eti ọnụ na because na Ọzọ ife a n'isi onwe ya. na-ekwu ajụjụkwa ka ana m asa ajụjụ ejụrụ m tukwa na na-ajụkwa nyanwa ajụjụ ịghọta ihe m na-ekwu ihe a maka na ọ dị ka o nwere oche a na-edebeziri ndị ka ghara ịsụ na o nwere ajụjụ ka m na-ajụ ọ dị ka o nwere oche a na-edebere ndị ji ego n'ụlọ ụka na ndị ebe awụ nya onye ejighị ego batara akpọpụta ndị a na-akwụ n'ọnụ ụzọ asị ya gedo na ebe ni nya nye gị n'ebe a o kwesịrị ịdụ ana m ajụkwa gị ajụjụ ahụ mma asa nke ọ jụrụ m o kwesịrị ịdụ n'ụlọ ụka mana nke ịjụrụ mmọnwụ kedu ihe mere na ịma na okwu na-ewepụta okwu kedu ihe mere na a na-akwanyere ndị nwere ego ugwu n'ụlọ ụka ọ maka ego a maka na ha filu na ma ha ji ego na onweghị onye ruru ha nụ na ha after all ife a na-ekwukịta ọkwa okwu ego ekwucha ewepụta 50,000 wee mee ife nwa wepụta 100,000 maka ihe niile a na-ekwu God bless me God bless me God bless me ọ ego ya okwu ego ka a na-ekwu ife niile nna ka anyị na-abịanụ biko ụnụ afụgono na isiokwu nke tata ọhọ nke in fact ka anyị jee chigata na onye na anyị nye nkwa n'ebe unu gara anyị pụtara ya aga n'iru anyị